ebe bụ Park si na egbe mmiri gbagburu ya. Ana m ezijekwa Solex egbe mmiri ekwe Solex ka o jekwube Park na ezinụlọ ya. Ana m ezije egbe mmiri ekwe Solex ka o jekwube ezi ikuku na ezinụlọ ya. Ma ndị niile agharị ha wasi aja jekwute onye na-akpa Akụnarataugo. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Aka ji ọfọ arụsị ụlọasị ogwugwu akpụ Okija bụ High Chief Akụnarataugo atụọla Maazị J Park okwu anyị ọnụ ya na ezi ikuku na ya bụ arụsị. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke ha si na ya bụ okwu arụsị wezipụta dịka anyị hụrụ ya bụ aka ji ọfọ Akụnarataugo ebe o ji nnukwu efi gbara agba, ewu nakwanụ ihe ndị ọzọ wee nyefee ya bụ okwu n'aka ya bụ arụsị ogwugwu akpụ. Ihe butere ya bụ okwu bụ edemede post nke Maazị J Park okwu anyị ọnụ dere n'iru akwụkwọ efere mba ụwa ya bụ Facebook wee sị na egbe igwe agbatuola ya bụ High Chief Akụnarataugo n'ihi na ọ bụ onye dibịa ụgha kwere aka na ọ bụ ya bụ aka ji ọfọ ya bụ arụsị ụlọasị ogwugwu akpụ. Ebe nwa amadi nke ọzọ ama dịka ezi ikuku tinyere foto ya bụ High Chief Akụnarataugo n'iru akwụkwọ nke ya wee dee RIP nke pụtara ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Asịla na Solex si kama lere onyonyo ya. Unu n'anya Ọranaeze, unu n'anya ebe anyị nọ taa bụ n'ekwensu ụlọasị Okija agbakọ na ozukọta Okija niile. Ofu okwu ezi ikuku na J Park ka anyị bịakwara ebe a taa wee na-ekwu. Echi na nwanne echi anyị ga-eku n'ikwe jebe ụkpọ be nna J Park. Ya ka anyị bịara taa ejikwa m efi unu na-anya unu na-afụ ya ka nwe na-agbapụkwara J Park egbe maka na onye ọbụla jere ịtụ mmadụ na mmụọ jide efi na nwe ife ọzọ karịrị efi. Eji m ewu eji m efi wee kwuru wee na-asị na mma gbapụkwara ya egbe taa. Ọ ga ji wee jije were afa m wee kesaa na mba ụwa nye J Park kwụọ ha ụgwọ ha ji ebusaba m na chi ha bụ onye nwụrụ anwụ. N'ụbọchị taa ka J Park mara na ọ lapụtara ya lapụta anya asị na ya bụ ezi ikuku ga-eburu ya n'ụbọchị taa. Dịka anyị na-emesi ya Ọranaeze na na wọchị ka unu mara na mgbe ndị wee batara m ezubeghị ike ebe ọ bụ J Park si na egbe mmiri gbagburu ya. Ana m ezije ekwensu Solex egbe mmiri ekwensu Solex ka o jekwube J Park na ezinụlọ ya. Ana m ezije egbe mmiri ekwensu Solex ka o jekwube ezi ikuku na ezinụlọ ya. Ma ndị niile agharị ha wasi aja eji ekwute onye a na-akpa Akụnarataugo ma onwe onye mmejọrọ ma onwe onye nkọjọrọ. Ọ ka aha kwute m ma ndị niile kpere m ekpere ọnwụ. Ekwu m n'ụbọchị taa bụ nkwọ mbọchị eji efu ụlọasị na taa n'ozi ya niile ka a na-eburu ọnwụ na mfụ wa na-atụgharị. A sị na ọnwụ na nsogbu egwu ezuteghị ụbọchị bụrụ eke, o ezuteghị ụbọchị bụrụ Oria, o ezuteghị ụbọchị bụrụ Afọ, o ezuteghị ụbọchị bụrụ Nkwọ. Ụlọasị a sị m unu bịa jekwa ọgụ jebekwara ọgụ unu ekwukwara na mmekwa unu ekwukwara na mmekwa urie ngwongwo ọkụrụ ụlọ rụọ nọkọ nkụ. A sị m unu weenụ mkpamkpa ya mkpasasịa J Park na ezinụlọ ya na nke si na ya bụ ezi ikuku debe na etu ha si wee kwu ya. Ayọ m sị na etu ha si wee kwu ya n'ụbọchị taa etu akụrụ ya esi wee mere m n'aha Chukwu Okike abịa amaghị. Were pikchọ nwanne m nwoke wee jije agbaghị na mba ụwa wee sị na chi ha nwụọna na chi ha bụ ndị wayo. A sị m ụlọasị Okija ọ bụkwa wayo ka iyi egwu ndụ ha nekwa ofo ka o gbuo. Ana m ayọkwa ịhụ si unu jebe ọgụ nkịta nke echi oge a ga-achụgharị ma ọ bụ nwanne dị n'ụlọ ọ bụ nke dị n'ilo oge a ga-achụ ngwurugbe asaa. Anyị sị unu je chụgba ha. Unu ya achụgba ha na Eke, unu ya achụ ha n'Orie, unu ya achụ ha na Afọ, unu ya achụ ha na Nkwọ. Ayọrọ m unu si unu bugabere anyị ụzọ ogologo ndụ na-arụ isi ike. Amụta nwa mụta ibi ya. Ihe ọma n'ihu ihe ọma n'azụ. Ọcha anyị na mma na mma, ọcha anyị na njọ na njọ. Donunu abụkọ ọbụla gburu ajịrị ya wuru isi ya buru. Onye nchere nke ọjọọ ka m wuru isi m buru. Mana onye ngọrọ ọfọ ndụ ọgọrọ m nke ọnwụ ya buru iso jabebe m nwụọ. Donunu ayọrọ m unu n'ụbọchị taa wee sị unu na ntụ anyị si wee kwuo okwu a agụrụ m na Eke gụọ n'Orie gụọ na Afọ gụọ na Nkwọ ụbọchị taa wee sị na ntụ anyị si kwu aka unu ga-esi wee meziri ma ọ bụrụ ka anyị si kwukwu ihe si m na-ekwe ọfọ ka o bụ oyi. Ọlá sàkóòdì.
ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala neta isi eme ya dere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso ebụrụ anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma gị taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma igbo ndị nwe m igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu.